All right, wanachetaga maazụ na Volt 104.3 FM na-asị gị daalụ ka isue join nye m nnọọ. Anyị gbachara obere egwu ahụ, yes. Wee kpachalụ mechalụ obere biznes wee na-chetakwa azụ. Egwu akpachapụ ọnụ bụ ihe ọma si gị n'obi. Ihe ọma si gị n'obi by Bright Chimezie. And ife nji ekpo egwu ahụ maka ife nji maka ya wee bịa. The truth bụ na bụrụ mmadụ niile imepere obi fa ọ na-eme omume bụ ezigbo mmadụ. Nwunye mmadụ ga-eme ma na onye a mba ịbụ ezigbo mmadụ dị far from this person. Onwe ndị ọya awụ mekwa like this mana ndị a ni needri advice fa hapụfa until ha eme nke ha ga-eme is either na law ga catch up with them on njọ ya bụ sin ya catch up with them. And ihe na-ewute bụ na ụdị ndị a na-adị ndụ ogologo. Ọkwefu ndị ajọ mmadụ fanwa na-akacha dị ndụ ogologo n'ụwa a na-amarọ m onye ka ọ ya nlecha anya sị life is unfair. Ndị sụrụ oyibo asụta ya life dị unfair. Adị nne anya ndị life a dị unfair to ndị ezigbo mmadụ. Gwa m ihe melu a mother ga-eji wee weta nwa onye ọzọ. A mother mkpọrọ ya bụ na ọmụgwọ ụmụaka ga-eji wee weta nwa ụmụaka onye ọzọ melt or rọba wee ekwe maka otu ọya hell kpata oyi ọkwefere otu ọya bụ rọba mee itinye rọba n'ọkụ itinye n'ọkụ iwenye ya ọkụ ya na-elede rọba ọ na-ele ya na-atụsịsị that liquid part na-atụsịsị mmadụ wee were ya wee na-adakasị nwatakịrị mmadụ. That boy erube 10 years ka anyị wee ya na ọ dị that boy ya dị between 4 years and 7 4 or 6 so rube 7 years n'Ọnịcha. Afọ m the video nwanne nya I was battling na nụso onwe m ọgụ ka m hapụ ikwupụta ya n'ụbọchị nke taa mana okwerọ m odidi because ihe a obere nwa an innocent child nne na nna ya bikwa n'Obosi mana anụ m na nne na nna the boy na ha si from the same place ukehe na ọ dị n'Igbo etiti. So ha bụ ndị Igbo etiti mana ha na-abụ bi n'Ọnịcha nke nwaanyị duru nwatakịrị bi n'Obosi nke nne na nna ya bi n'Ọnịcha. So ebe ha bi is nothing to write home about. Nwatakịrị mme ya si na okweburokwa ka eduru nwa ya wee dugara onye ọbụla na ọ dị ebie convince ya si ya na ike ihe dị. Moreover na this woman si na ọka na ụmụaka ya nọrọ na-akpa nkata ebe ọ bụ na ụmụ ha nwa ya nwoke mara asụ ukehe na ọ ma asụ Igbo otiti na ọ ma asụ asụsụ befa ya biko ya bịa ka na ọ na-amụziri na ụmụ ya amaghị asụ their own dialect ya biko ya bịa ka ọ mụziere ụmụaka asụsụ fa. Nwaanyị wee yọgide nwunye wee convince tanwuo ya otu a ka esi eduru nwatakịrị wee dugalụ this woman. Amam ihe this boy mere ya amarọ m alụ a small boy na-emebe 7 years kpalụ. Ama m ụdị arụ ama m ụdị abomi country ma agwacha ekesi nwatakịrị a melụ. Nwaanyị wee je daa rọba n'ọkụ wee welu liquid ya na-atụsịsị n'ifu ahụ nwa. Hey, okwefuru ụmụaka okwefu chi ụmụaka. Hey, chi ụmụaka na chi okenye abụrụ ofu. Chi ụmụaka na chi okenye abụrụ ofu. Eziokwu ka m na-agwa gị maka gwa m ka nwatakịrị with ụdị ọnya dị a na-arụ ma n'isi ma n'iru ma n'afọ ma n'azụ ma n'ike ma n'ụkwụ ebe ntanti o ji bụrụ nwoke ka ma enenere ọ dị ọfụma because ifugodo arụ nwatakịrị a ị ga-adị so focused inene arụ ya na iru onye bụ the thing bika
nwa ọ dị ebe ahụ ọ na ihe adị afịa ụfọdụ m so interested and on the pain that child is going through. Ifu ka o si eli ihe egonyere ya ịma na nwatakịrị a adịghị eli nri. Ọkwa ifuru chi ụmụaka dị iche onweghị ihe ọzọ ịchọ ịgwa m. Anyị nwebugo this case na Owerri, nwaanyị kwa rọba nke ya bụ kandụl. Hey, oh, kandụl. Onye nke a bụ rọba ka nwaanyị a tinye n'ọkụ, mmiri ya na-atasịsị wee welu nwa wee na-eme amarọ m intention ya. Amarọ m intention this woman. Amarọ m na o ji nwatakịrị eme practical. Amarọ m na ọ chọ ka nwatakịrị nwụlọ ọkụ. Amarọ m ihe ọ chọ. Amarọ m ka o si wee chee na o ya emechi ụdị ya. Anyị amakwuro dịka the child si wee mee escape from that house. Ọ dị appalling. Ọ dị very evil. Ọ dị njọ. Ọ jọgburu udene na njọ si gbuo nkakwụ n'isi. Ọjọ ka. And guess what? Nwaanyị a mụrụ ụmụaka na-abụ. It's not like na ọ marọ ihe o teki iji wee mụọ nwa. Ọ bụrụ na ọ mahọ ihe o teki iji bụrụ nne. Amarọ m ife melụ. Ọkwa ịma na o nwere ndị na-afụ star ụmụaka. Ha dị intimidated by ụmụaka. Even though na ụmụ fa eto bụ ụfọdụ n'ime fa amụbekwude nwa sef. Ị bịakasị na onye a ga-ashine nwa gị. Ụtọ nwe ndị bụ na fa afụgo ihe nwatakịrị ga-abụ fa achọzi iji. Because ụdị ha bụ ọ bụ na o mee ya the boy. Amarọkwa m na da bụ o mechaa ya na ọkara ije treat the boy. Amarọ m ihe ọ kara ime ma amarọ m na ọjọ ka nwa anwụọ na bia. Amarọ m intention ya. Because ifu afụrụ ọrụ nwa ama ka da boy is normally ụdị ọkụ ahụ ụsa gị na-arụ is either na ị nọ na second degree burn or third degree burn and ị ga na-ebe arụ ụfụ. Mana ụdị nni this child na-eri dịka agụụ aka the pain. Ịma ihe bụ iwe your option. Nwatakịrị a wee option efu dị anyị ka m mechikwa ọnụ bee akwa ka m mechikwa ọnụ rie nri karịa ibe akwa ụfụ na m amaghị m last nriri nri. Afụbero m ụdị nri a lie for a very long time. Ọ dị njọ. Ọ dị njọ na nwatakịrị mmadụ obere nwa isi nne na nna ya biko na ị chọrọ nwatakịrị ga-abịa nọnyere ụmụ gị ga na-esofe egwuregwu because according to the lady no ife aka nwaanyị a gwara ya na ụmụ ya mara asụ obodo fa mana nya anwa na onwe ụmụ ya ma ha asụ. So na ọ bụ na ha nweta nwatakịrị na ha just onye na ha ga na-anọ n'egwuregwu ka nyanwa na-emezi house chores. Dedu mgbe emechezi aka akparụ dị suma na oduru ụmụ ya na-abụ wepụta akụ ya ihe akụrụ ya nwe ndị maka ọ bụrụ na akụrụ ya nke odu nwa ya na-apịachara ya ma n'azụ ma n'iru dịka ị na-asị ya n'enu gị. Mana o nwere ụmụaka na-abụ asị ka atọ ọnụọ dị tebụl na ihe emere nwa ya ihe o mere nwa onye ọzọ ka emee ya nwa ya oyi edi nwa ya. Isi ka ịtọ ọnụọ dị tebụl around ihe anụnwa o mere nwa mmadụ asị ka emee ya nwa ya just nwa obere because ifu arụ this boy arụ ya pilicha face ya na-agba ọbara nya ọ bụ an eyesore. Ana m eli nri mgbe m fụ ya bụ vidio amarọ m na m kwụsị nri nne ma kwụsị nri m na-eri anọm Ọnịcha ka anọm because ụdị ihe nke ga na-echezi ka edi befite because mụ nwa na onwe m abụrọ m an advocate for kedu ihe na-akpịa jungle justice no. Abụrọ m an advocate anọrọ m na nke ahụ. Mana kwa ịfụ nke abuse whether a child or an adult anọrọkwa m na nke ahụ. Mana ịnwa anwa abata in the setting of na abuse uru mmadụ anọkọtago m na-echesi ụdị ndị mmadụ a
anọ m ebe m nọ na yesterday na-asị na ọ dị ka ọkịta ka m bịa ghọtaba ihe mere ndị mmadụ fụ ndị dị otu afọ adịghị enwe ndidi ịkpọgalụfa ndị polisi. It takes a lot of discipline and self-control gị kpọgalụ mmadụ dị otu a police without ibi aka. Normal ụdị mmadụ a ekwesịrị akpọta ndị ụmụ nwaanyị ibi ya esetiela ọgụ ebe ọ bụ na nwatakịrị ka ọ chọọ ije face. Amarọ m frustration, amarọ m ụdị what she's passing through melu n'onwe obere nwa. And ife ya ebe a na-etinye ya bụ ife ụdị agrịma like nna unu emetụkwana m aka o, like onwe dị remorse na o mere anything wrong ọfọzụkwa na ọ dị evil. No remorse, nothing. And ihe a bụ one out of many abuses evil women na-adị enabled by their husbands, because now kedu ebe dị this woman nọ because asị na di ya bi. Kedu ebe di this woman nọ? Ajụjụ m taa wee bụrụ ndị dị otu a ọkwa ọ dị possible na difa bụ ife na-akwado ha n'ụdị ọnọdụ a? Maka nwaanyị ọbụla die the kind ama nchọ ka o metụ nwa mmadụ ọzọ aka na ya bi like this without di ya ịjụ ya ajụjụ. And ịjụ ajụjụ a meanukwa na ọ ga-ajụ ya anya from ana na obi ya o. Ọ ga-ewutu ya dịka ọnwa ya ka o mere this thing. Ajụjụ m taa ka ife esike na ụmụ nwoke nọ n'ụdị ezinụlọ nwaanyị a di ya adịghọ late, di ya ebighọ na mba ọzọ na di ya ebi n'ụlọ. Ihe a melu taa gosi na otego something like this mebe. Even though nwayọ nwayọ a na-graduate, wickedness na-graduate. Ime izizi ọ baala gị, ime ya nke bụ ọ baala gị, wegotekwuo aka sị onwede onye ọ gbasara moreover na under your roof ka ọ nọ gị na-enye ya nri. So in a situation like this, ihe abụrụ once ka o mee, a nwoke bụ head of the house, ụmụ nwoke bụ the isi ezinụlọ na-anọ ụfọdụ ihe ndị a na-eme. Ụmụ nwoke ka nchọzi ka ife esi taa. Cheta na this month anyị na-ene n'anya maka mental health ụmụ nwoke, right? Anyị na-enebakwa anya maka mental health ụmụ nwoke. So okwu m na-ekwu taa bụ gịnị? Ụmụ nwoke bi na ụdị ezinụlọ a ebe nwaanyị na-eti nwatakịrị ihe, na-eti ya ka ọ pigbuo ya, ka ọ pịfịa mind God na-arụ, ka ọ pịfịa ndụ Chukwu nyere ya. Mana ụmụ nwoke nọ n'ezinụlọ a fadị akwụsị nwunye fa. Amarọ m na ọfa bụ partners in crime. Amarọ m na nke nwoke jụrụ oyi. Amarọ m na ife gbasara housemate ọ gbasatara ọrụ ụmụ nwoke. Amarọ m na nwunye echi gị awọdị na ife ọbụla na-eme n'ụlọ a wepụ anya gị, wepụ aka gị. Your own responsibility bụ iweta ego na kwụọ school fees ụmụaka, probably weta ego maybe achọ ịga akwa ma ọ achọ ime ihe ọbụla. Mana anything gbasara ụmụaka mkpọtara akpọta ma ụmụaka m mụrụ amụ, wepụ anya gị, wepụ aka gị. Kedu ife na-eme nwoke ya eju nọrọ na-edo ezinụlọ? Ihe a examples ka nye. The general question bụ kedu ife na-akpata na ezinụlọ ụmụ nwoke nọ dị otu a na ihe dị otu a na-eme na-agbawanye na-aka ikwa nkụ? Because all from igbo egbe bido gawa ije, from ịga ije agbaba ọsọ, from ịgba ọsọ efebe efe. Nwaanyị a fepụzi, onye nke nji maka ya bịa taa fewala ọsọ. Ofezi nnọọ fepụzie ife arụ this child. And ụmụ ya niile bụcha dada. Anaghịbịa n'ala Igbo, dada dị sacred. Ndị dada adị akpụfe isi anyhow. Ị nọ na-aka onye dada ị ga-efesi ị na-eme anyhow. I don't understand. Ụfọdụ ga-asị dị gị sef na dada dị spiritual. So nya bụ ihe gwụkwa m ike o. Ọ ya melu njụ esi gị ka anyị kpaa ya na nkata n'ụbọchị kịta. Anyị ma na ụmụ nwoke na-enebụrụ ụmụ nwoke na-enebụrụ ụmụ nwaanyị dị otu a. Fa na-emefe enebụ.
ha nwa na-asịfa gaa n'iru ndeme ị na-eme ọfụma. Nne m ife ọbụla ị chọrọ ime ebe ọ ya home ọ gbasara m may pick one or two calls tupu m gaa break. Kpọọ m na 07060485853 ma kpọọ na 09155708347. Hello, ka ime mgbede ọma, ka afa gị na ebe isi akpọ m. Too much of love. Because from na ndị ga-anọcha otuke ha na-eme o nwere ike ọsị na ọ bụ na ya kwuo okwu ya bawa mba enwunye ewe iwe something like that o mechie ọnụ gị mana o nwere m na-ekwu na m na-ekwu nke na famịlị ọbụla ị gara na onye ndidi na anọghị famịlị ahụ ọrụ abụrụ nwoke na-eji ọ bụrụ nwaanyị na-eji because o nwere ike nwoke mebe kwuo otu si ewuwe na ọbawa mba na esemokwu apụtawa nwoke atụnụ ka ya mechie ọnụ na ọ gbasara ihe ma bịa ka ya wetawa ego nri bekee m na-ekwu nke m bụ n'osikwu imi n'osu anya ihe ugonu nke mere ahụ ha gagara mee bioma na apịt na akpọchi ya sometimes o nwekwere nke nwaanyị ga-eme nwaanyị gba ọsọ ọ bụrụ nwoke ka a ga-abịa bịa ndị nwoke mee ya abịa so na some people ada anọkwa ịma na ụmụ nwoke na-emechie business something like that menu people ada anọ aba n'ụlọ ha ada anọ mmadụ ihe na-eme before ha na-abata ha n'ọbụ n'ime abalị that time na onye ọbụla anakpọgo ụra onye ọbụla na-abago akụwa ụra. Some people na ọ dị ka m kwuru before some people na around amaghị m sị na ha na-atụ nwunye ha ụjọ because e nwere some men ụmụ nwoke na-atụ nwunye ha ụjọ na-asị na ya mụrụ nke ị ga-ekwu nwaanyị asị ya ekwu ọrụ akwa ihe dị ụtọ ahụ na-eme onye m tinye okeke m but advice m na-enye ndị mmadụ n'abalị a nke ọ bụla igburu kwupụ because o nwere esi na ọ bụla ihe ọjọọ na ikwuru ihe ọjọọ ụzọ ya abaghị anwụ n'osipụ n'anya rewe ure ọ bụrụ ihu ihe dị ụta ide ekwu okwu imechie ekwe ọnụ ọ bụrụ na ihe dị ụta mewe a ga-akpọkwa gị because gụnwa ga-esokwe nata ntaramahụhụ ya abịa n'eluigwe chineke ga-ajụ ọdịbiko because ị nọ ihe dị ụta n'ime ada nwere ihe mkpụkpụ bifọ a sị na ntanet adị na-eme na-erufe from 15 years gago akpọpụ na ya bọyị ị na-akpọpụ nwa akpụkọ ya edishon na-akpọkọrị kwesịgoro mabụrụ netra laif ya na eme oyi tupu ha laif o nwere ike isi ebe ahụ pụta because some parents bụrụ na-emechi ya mmadụ ga-amụ ụmụ 10 na ụmụ 6 na ụmụ 7 dise ofu onye ọmụcha ọsọ onye ga-enwe ya ama mgbe gọọmenti na-asị mụta onye ga-azụ mụta onye ga-azụ onye na-asị na chukwu na-azụ otu onye ahụ mụcha ya ọ na-akọwa ha dịka nkọta ya adụrụ m so parents ọ ga-azụ because ịmụta onye ga-azụ ịma nkwe na ekene ịhụ mmadụ enọrọ ahụ na mmadụ 4 na mmadụ 3 something like that onye bịara sigoro onye nwaanyị ka ọ gawa na ebe ya ị ga-asị mba na ntụ nke e nwere nwesefụ ezipụrụ ya ka ihe na-eme onye ọbụla ekwuru gị okwu na ya nyejiri ya ọchaid isi ya na ya adịprite ịkpọrọ maka onye gị maka matakịrị pere mpe na ihe a na-egwe m iwe naanị bikọs ihe emepụta n'Enugu steeti a almost 130 years onye Ebonyi steeti o chigoro dị small boy orukwa onye kade nwa nwoke nne nwetakwa dị mgbe ihe na-ekwu nke m bụ ọ ma akwa asaa ya na-ego ya mara uwe ka ndị ọzọ nkepụta Daalụ so. Daalụ. All right, 0706048583 ma kpọọ na 09155708347. Hello. Mgbede ọma ka ime adị m mma ikesịnụ nnọọ
Mother. Daalụ sọ. Daalụ. Alright. Unu anụgoni ya so ndị kpọgo m nwere onye dị happy and I'm very sure na gị nwa ga adịrọ happy. But unfortunately, things like this na-eme n'akụkụ anyị ndị nebe anyị ndị anyị na ha nọ n'ofu ogbe. Shop gị kịta ịpụ ụmụ nebo gị nọkwa na the same shop na the same line gwa nọ ihe makwa na at the back of your mind ịma na otu o si treat housemaid gị or housemaid ya adịrọ mma. A lot of people now if anyị na-ekwu ke ka anyị ga-esire sensitize the society get the society rid from this kind of people. Na-anacheta azụ just ka ndị zụchara obere afịa kpọchala obere egwu mgbe na-chetala azụ anyị bidokwa ebe anyị kwụsị cheta na ịnọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazụ kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Ndewo.
blues make you do.
Things they happen. Banko. Banko. Things they happen. Banko. Today, not today. Like this, like that. Banko. All right, and I chet maazụ na Volt 104.3 FM na-asị unu daalụ nsue nọ ya lụm nnọọ agwụ nke ikpeazụ akpọchapụ unu bụ Arabanko anyị dons bụ ife gụrụ ya o tinyekwala ozoro n'ime ya bụ egwu. Alright, so anyị na-ekwu maka nwaanyị bụ na akpọnyere ya mmadụ ka na ya biri ịghọtago. At least ife ofe ihe ọ kọlụ the parents of the boy bụ na ọ chọrọ onye na ụmụ ya ga-anọ ka fa na-akpakọ mkpakọ ka ha na-akpakọ nkata na dialect fa ka fa nwee ike na-amụtakwanụ na ọ bụrụ mgbe niile a na-asụ oyibo. Little did the mother of the child or the parents of the child to know that n'ife eji maka ya wee na-akpọpụrụ nwa fa ka eburu nwa ha n'ozu wee nata maka ana m agwa gị nke bụ eziokwu adịm na ọ bụ na ọmụ izida na mbanye na cardiac arrest or stroke or low BP or high BP because if the kind of bruises nwatakịrị a nwe amara m otu nwatakịrị a ji wee were iki ahụ wite onye adị wee tụpụrụ ana n'oche ọ dị ebe akwa ịma ihe bụ otu so efugoda vidio dị nnọọ ka nwatakịrị gago through a lot. So ọ mụtago ka esi edi pain, ọ mụtago ka esi edi things. Ụfụ ihe adị afụzi ụfụ why? Because ebe ọ nọ over time I think na-emegi nke ka nke emeri ya o ji wepụta ife maka na ịma na sị na many days bụ for the thief mana one day bụ maka onye nwe ife a na-ezu. O nwere ike ọ bụ na otego nwaanyị a mekewe nya gbasara this child wicked kama nọ nke Saturday anụa bụ ihe rapụtara ya nke Saturday anụa bụ ihe chefutara ya ụkwụ n'ama nke Saturday anụa ka ike ọkụkọ ji wee mee gịnị wee mepee ifu nwatakịrị a
If nwatakịrị a, hey, oh, even you self, even you self, even you self, ọ bụ na ị bụ onye dị kind, ị ga-aghọta why this video ji dị so terrible. And ihe na-ewute m bụ na enwere man nọ na onwe a man nwoke nọ n'ezinụlọ a fụrụ ụdị ihe a. Normally, ọ bụ na nwoke a nụwa bụ onye nwunye ya na-atụ ụjọ, the husband of this woman, ọ bụ na ọ bụ onye nwunye ya na-atụ ụjọ, I'm telling you, ọma mmetụ nwatakịrị ahụ aka on his instruction. Because ịnụ onye dị wicked as a man, ị ya ama. Ịnụ a man dị wicked as a woman, ị ya ama. So, if nwunye gị, partner gị as onye ị ga-echi ya wana sị ihe niile ị na-eme, akwefuru ụmụaka, ụmụ m na onye nka agakwa n'ebe ahụ. But unfortunately, a lot of homes bụ ndị bụ na enwe a lot of weak men na the households. Enwe a lot of men bụ na nwunye fa bụ onye isi, nyanwa bụ onye isi ezinụlọ, nyanwa bụ the man of the house. Enwe a lot of men, even if no one was to eme ntụgharị dị akpatazi ego for the family, your word should still stand. Onye ka iji bụrụ nwoke, ekele ọrụ eke. Ihe na-ewute m na this situation bụ na nwoke anụa nọ n'ezinụlọ a, di ya na ya, weda na ọ na-eje abata, weda na ọ na-aje abata, weda na ọ dị anya, at least ọ na-anya Sunday. Ịma ngwa m na Sunday to Sunday na ọ na-apụ apụ na ọ dị anya. O nwere onye, you cannot tell me that. At least on Sunday. At least on Saturday after, asị na ya clean up. Na ihe anọ n'ụlọ be gị till so time. Ị na-achịkọta alụm na ide, so ide afọ ụmụ gị. Onye na-akọta ide afụkwa ụmụ gị anya. Bomb na 0706048585 Wakwa na 0915-570-8347. Ikpom ka mmari feel anom na Facebook na Volt 104.3 FM. Nọrọ na YouTube Volt Odenigbo. Ije na YouTube search space, type nye Volt Odenigbo. Oge bute gị na our channel. Ipia aka na nya bụ ring red. Bubata gị na live. Comment ya, follow if I na-eme ebe ahụ. Daalụ sọ. Ọ bụ na ị chọrọ ịkpọ m na phone, kpọọ na 07060485853 ma kpọọ na 0915-570-8347. Hello? Hello? Okay, 0706048585 ma kpọọ na 0915-570-8347. Hello? Keke ime? Adị m mma, ka afọ gị na-ebe isi akpa anyị. Honorable Ndubisi nnọọ. Daalụ, daalụ. Ya ka anyị na-enene ndị so n'ihe a na-eme, nsogbu adịrọ. Okwu m na-agwa bụ nwoke na nwaanyị kpebie ịnụ na nwunye, ha na-abụ ga-akpa mmadụ ole ha ga-amụta nwoke ga-azụ. Honorable, nwaanyị abụkwasị ụmụ na-abụ ka ọmụ, ma onye nke kpọjelu nwa ya ma onye nke akpọrọ nwa ya, ụmụ na-abụ ka ọmụ. M na-ege gị ntị. Ụmụaka Chineke jigo gị mana mara ozi sista ewere ihe ọyụrọ m ka ewere nye ofe ndị arịa hụrụ ịza fed news na ndị emekwu ewere ụmụaka ikwere dị hụrụ ịza ha ote
achọrọ m ka m jiri aka tụtụ ụmụaka maka Chineke nyere mba a ga-eji ebe n'ikpe ị na-anụ ihe na-ekwu wee sụọ matrik akpụrụ adịghị eji owe mana ebe freedom of my children experience na ihe na-ekwu na na-ekwu ihe eziokwu gị na femekọ ihe the respect ha ga-enye gị na okwu ọnụ ma ihe niile ịma na azụrụ bụ azụ ị na-anụ ihe na-ekwu yes ntụpụ na ị ga-ọbụcha di na nwunye baa ya enwere ịyọta mkpụrụ obere nwa mbọ dịka gị na-eje nọ ude ọtịrịtị ọ bụrụ na ọtụmebe a maa m n'onye ahụ biko ka kirie bọọlụ ahụ ka m tiere na ọnụ ihe ahụ eweta anụ ya oh daalụ so honorable daalụ kiribere onwe gị nnọọ bọọlụ nwoke ọma ka ibere onwe gị bọọlụ mana onye dị ndụ ya enene bọọlụ onye arụ zuru oke ya enene bọọlụ mmadụ na-abụ na abụ sọsọ mmadụ na-abụ the woman nkịta ejego nga abụgodo na-erilize ya ihe a ga na-akpa ka ya na-akpa ex convict because ọ bụ na ihe ọ ga-eje court na ndị otu ya convict ya enwere ike asị anya kwụọ so fine nwere ike asị anya spend ya so days in jail ha anwama but the point bụ na ihe karị avoid like ị nwere ohere plenty reasons to avoid this situation mana you decide mba ka you show yourself. Hello mgbede ọma ka ime nnọọ afa gị nnọọ ka ebe si akpọ m akpọ ugo onyinye nnọọ kwesịrị ịtagodo nwaanyị ahụ afụfụ a ọ tagodoro nwa adị na ụlọ otu na pen nwa ahụ a na-afụ n'ụdị ihe ahụ na-eme ya na-edekwa nwa ya na a na-ekwuzi ọ na-akpọkọkwa pen ọ bụrụ ha na-ekwu otu a ụfọdụ ụmụ nwaanyị a na-anụkwa aja aftarọl emechaa ihe were ego gbasịa ya nke ahụ ada itie ihe esiri abụ ụta m na-ahụ ya na-akụkọ ya na vidio ọbara otu m na-akpọ ọbara nke bụ na maka na mpe enweghị ike ịma ihe ndị anụnwa o nwere ndị ọ bụ nwaanyị na-anụ nwoke ama nkwuwa okwu n'iru ya nwoke na-akọtara ọtụtụ ka ihe na-eme ọsị udo o tinyebe ọnụ ọtụtụ ewepụ ọnụ ihe a na-ekwu na ọgbọghị gbasara gị ihe izu maka wote ego ụgwọ akwụkwọ wote ego akwa ọchọcha ka ọ chọpụta ihe na-eme na famili nwaanyị dochie ya ọnụ ọ na-eme ka ghara ikwuri tụkwasị nwoke ka a daa nwaanyị ezigota tụọ ya nga ka ọ kpọta na ọ na-eme atụtụ ụmụ nwaanyị ndị ọzọ ejiri ya wee mụta ihe ifo asịrịsị na-aza daalụ ma ọ hagọdị m nke anọ otu m na-abụ ọbara daalụkwa daalụ sọ daalụ osisi ata na nke nwoke ụta oke o nsogbu adịrọ. Hello mgbede ọma ka ime aka onye wetalụ na-agba anị iya o daalụ sọ mgbede ọma nnọọ
Mm-hmm. Hmm. Mm-hmm. Daalụ. Keke ime. Ama m. Daalụ sọ. Ọ bụ mbọsị nke ọzọ nwaanyị ọ nwunye gị na-ele azụ. Okay. Oh, daalụ sọ. Oh, daalụ. Oh, aka onye wetalụ daalụ sọ jisi ike. Daalụ. Thank you for allowing them to use your phone. Whether ha nwere ike ọ bụ na-akpọ line adị too busy. Ama nwụta mana gị nwa akpọ ọ na-aga through. This is the second time at least na-witness ya na-ekene gị na-asị gị daalụ sọ. Ọ dịrị izi onye nwaanyị bife ga-agọzi gị akpa gị ama ntata ị ga na-enwe ego mgbe ọ na imepe afịa mepee shop ka ile of course ị ga na-enweta ndị customers afịa ga na-ele. Alright, cheta na ị nọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinazọ na-asị unu jisike kpọọ ma WhatsApp ma send messages na YouTube channel anyị bụ Volt Odenigbo or send na Volt 104.3 FM na Facebook ebe ahụ ebe anyị na-akpa nkata ka ụmụ nwanne atụkọ isi ọnụ eme kisho na ife niile anyị kpalụ na anyị gbakọrọ isi ọnụ wee mee ya ọba uru ịghọtago so jisi ike ka ịkpọ m na 07060485853 ma ọ na 09155708347. Hello. Good evening. Ka afa gị na ebe isi akpọ m? Papa Ejima from Ebo Agwa n'ike nnọọ. Ndị oyi gaa n'iru. Oh, daalụ sọ. Daalụ. Achọkwa mmanụ. Do you have a 6 o'clock news? You're with it. Onye ọbụla ga-anara ụgwọ ọrụ dị ka otu ede. Isi ike n'ọrụ. Oh, daalụ sọ. All right. Okay, 07060485853 my one 0915570847. Mana jide tụkwa kọọlụ gị ahụ nnachieta azụ ka anyị kpaa ya bụ nkata. Achọrọ m ije zụchara obere afịa mgbe nnachitela azụ. Ịghọtago ka o si adị. Cheta na ị nọ na Volt 104.3 FM. Kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ ije afịa. Asị m ije afịa Odenigbo. Sorry, ọ bụrụ ije afịa Odenigbo. Taa bụ Monday, don't worry. Etetechebeghị m ụra from Saturday. Alright, so nna anachieta azụ aga na ebe ọbụla anwe ife ọbụla ị chọrọ ịgwa ma ọ bụ na ị nweta nwụrọ m na phone biko jisie ike jee na Facebook na Volt 104.3 FM na Facebook etinyego m ajụjụ anyị ebe ahụ especially maka ụmụ nwoke ife a ga-eme ụmụ nwoke dị otu a na-agbacha nwunye fa nkịtị fa na-eme anyhow ịghọtago fa na-eme anyhow ọ dị ha ka alright fa echezọ na aka nwere ike ịkpalụ ha one day. Alright, so jisi ike ka ị send a message na Facebook or Volt Odenigbo na YouTube na-anachite azụ ndewo.
on Saturday, Sunday. Aroma, aroma, aroma. Egoma, egoma. Aroma. Wamalamagamba, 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 wamalamagamba. Mm, mm. Ekake wotije, ekake wotije. Abaweza tanyewu. It's a fool forever. Oje hueru nye. Okay. Oh, better let's get this. Let's get it started. Nekake watije. Ikake watije. Ikwanyere. Ikake watije. Ikake watije.
Email, ikanke what's ije. Email, ikanke what's ije. Email, ikanke what's ije. Email, ikanke what's ije. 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 You go. Anachetago mazụ na Volt 104.3 FM ka anyị na-achịkwa n'azụ na phone line anyị na-achịkwa na our social media handles dịka YouTube channel anyị and our Facebook handle Volt 104.3 FM. Ebe a wee ebe anyị nọ kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo ebe anyị na-asụ nnọọ ewela asụsụ anyị wee na dissect okwu make sure na anyị gbariri okwu na mpempe na nkenke otu anyị ga-esi wee nwee ike ghọtanwuo ya. Ebe a ka anyị na-akpọkwa n'onwe anyị brother skipper. Ebe a ka anyị na-atụ onwe anyị nje anyị n'iru na-ekenekwa onwe anyị na-eto onwe anyị mgbe ọbụla anyị mekwara ihe ọma. Ebe a wee ebe nna ajụ unu ha ofe a kedu ka unu mebi your brother skipper. Nwaanyị jee welu rọba mụnye ọkụ wee tụkwasara nwatakịrị mmadụ na-arụ. Amarọ m to what end, amarọ m ife obi nọ na-agụ ya, amarọ m ife m chọrọ ime achieve by ime something like that. But omume mmadụ kpọrọ mmadụ nwanne ya kwesịrị ime. Ihe a bụ ihe o kwesịrị ịbụ o rukwanala otu a like this afụgo nwaanyị a akpọta ya n'akụkụ si ya nne just dobegoro aka gị otu kwe moto ya sị gị hands straight ke ndị a na-eme machin put your hands on your neighbor's shoulder straight itinye otu ahụ a wee weregodu like obere just testing just one thing just ka egosi ya a tip of the iceberg. Just ka egosi ya something. Si ya ka egosigodo gị something. Just ofu aka. Then ka o wee ghọta what it will take for arụ mmadụ niile feel that sensation ka ọ malụ ka o si adị. Maka eziokwu ihe kesinu otu ihe ahụ eti that woman ọbara ya ekwesịghị ịnara ya because ihe o ji wee nara defense bụ nwatakịrị okwu n'aka a narụgodi ya nwatakịrị. Ụfọdụ si na akwụkwọ nsọ si na njọ nna nna gị ga-erutekwa ụmụ gị mana biko kenene innocent children aka adolescent adult kwesịrị ịma ife kwesịrị inwe uche jide uche ya n'aka gbaa uche onwe ife wụ mmadụ ịgba uche na mkpọ mean na kwesịrị inwe common sense but ọ chọrọ ime ya ọ chọrọ inwe ya decide ya that na nwatakịrị akpọnyere ya take care of. What does it take to be kind? Kedu ife ọ na-etake ịdị kind? Kedu ife ọ na-etake ịdị kind? Ịdị kind adị that difficult? Ịdị kind adị that difficult? Ma nwoke bi n'ụlọ ma ụmụaka nọ n'ụlọ ma nyanwa na onwe ya bụzi nne nọ n'ụlọ ha ba mana kai na igetasi reach ahapụgodo Igbo. If na English ka a ga-understand ewere English tapịawa ya bụ okwu because like this now my tired is tired. Well, ka nje na YouTube anyị nwere ozi na YouTube enwere m ndị dịka Chioma Okorafor, Smart Chinazọ ndewo daalụ sọ
Onyejiko Cecilia, saying good evening, Auntie Chinazo and Vote ODENIGBO. Welcome to a new week of great opportunities. Thank you, Cecilia. Because my idea, is it possible that a lot of people doesn't have conscience anymore? Even mothers that understands the pain of childbearing. What is all these things? My sister, mommy haga bo nyabo me. What is all these things? Wallahi, amaro mi faga bia. But all the go call ya de. Hello. Mgbede ọma ka eke ime. No, no. Oh, daalụ sọ. Anwụ anwụ nnọọ. And the thing as well, here I will get out the height of wickedness. The height of wickedness and on him, yeah, from what I want. Because I'm from here, over one game, or here, or over no, we were here down one. Come, you want to make your own way. Abụrụ onwe ya. Ọ dị ka ike abatala abata. Oke, ọ bụrụ onwe ya. Sometimes new people don't want to get mad. Onye na-akpọ ya nwa. Ọtụtụ ndị mmadụ abụrụ mmadụ. Obi ha nọ ha n'azụ. Amaghị ihe obere nwa ahụ ga-eme ka ọ bụrụ n'ori ozu. Enwere ụzọ ọzọ esi aka ụmụaka afụfụ karịa ihe o mere ya. Ihe ahụ mere nwa nkịta wapa o titere nwa and then nwa amaghị tụmata ihe ahụ mere ya. Ihe anyị fụ nkịta bụ ihe ọ bụ emechi o nwere ike itinye nwa nwere ike bụrụ ihe ọ ga-abụ tomorrow. Ọ nọrọ at the position to help that woman. Ndị mmadụ na-amaghị background ihe that woman mere gosi ga na-asị ha ọ bụrụ nwaanyị akpọ onye a gba mee nke a mee nke ọzọ. Mana ị maghị afụfụ nwatakịrị ahụ m tara n'aka that person. Obi dị m anwụghị na eji ya kịta ha taa ya afụfụ nkwesịrị ya because ihe ahụ o mere ka nke ọ dịrọ mma o ezigbote ihe mmefu wee nye obere nwa ahụ. Ọ makwara ụfụ ndị n'ọkụ tara mmadụ Chike bụ na o wetara leda tinye n'ọkụ wee daa ya bụ nwa. Gọọmenti biko ga-ekpe ikpe ọfụma ka nwaanyị afụfụ kwesịrị ịta ya. Didi Odenigbo anụbeghị m ọnụ gị. Nwanne m nwoke satọlaịzi ofu nwa na oji ụtọ na ndị ọzọ. Nna sekwa ụbọchị taata mara anyị mma dara ntịke na aza ka m nọkwara na-egere ihe ndị ọzọ na-ekwu. Daalụ sọ. Daalụ. Heo. Ama mmadụ one fugolu nwatakịrị a kịta. Just na-enene vidiyo ya ọ nọ na hospital kịta. Ifogharị ya. Na sometimes eziokwu ka m na-agwa gị amarọ m achọghị m iji ọnụ m kwuo ihe otu m si feel deep down in my heart. Mana onye bi n'eluigwe makwa na mfụ nwaanyị amakwa m ihe hapụkwa ihe anyị na-ekwu ọ pọntụ n'ihe fesie gị like this. Onye ka o ji awụ mgbotakwa na area mbute ya ebe a ka ọ ya bụ ndị bụ na fa na-aga through the same thing ọ na fa agago through the same thing ọ ndị bụ na ọfa anwa bụ ihe ụmụ fa gago through the thing ka etinye nwa ọnụ na ya. Because gwa m kedu ihe mmadụ mere mmadụ ibie n'ụwa a na-aya ndị Boko Haram ana ọgwụ ndị Boko Haram anyị na ha bi na street mana compound o kwefu ndị bandits. I'm telling you on a situation I present bed itself for them to show themselves. When the bandits, the Boko Haram, I na fabina streets. Oh, ihe me like this, ki geju ya mara onye bu onye. Man, all them is well. Hello. Keki me. Ka afa gị na-ebe isi akpọ m. Mama Uche from Enugu, no. Oh, daalụ sọ.
Hey. Hey. Dalo. All right, Dalo so 0706 048 5853. My phone is 0915 570 8347. Hello? Yeah, I'm sorry now. Just it boom no way. Okay. Zimo. Sorry when you got it off. Hmm. Dalo is Zimo.